Akwụkwọ nke Job isi nke abụọ. Otu ụbọchị ụmụ Chineke bịara guzo n'ihu Onyenwe anyị bịara n'etiti ha wee guzoro n'ihu Onyenwe anyị. Mgbe ahụ Onyenwe anyị jụrụ Setan sị, ebee ka ị si bịa? Setan zara Onyenwe anyị na Onyenwe anyị sị, ebee ka ị si bịa? Isikwa n'ụwa a bịa jee ije n'elu ya. Onyenwe anyị wee sị Setan, ị hụghị ohu m n'anya na ọ dịghị onye dị ka ya n'ụwa a, onye ezi omume na onye ziri ezi, onye na-atụ egwu Chineke ma na-ezere mmebi iwu. N'ihi na ọ nọgidere na-abụ onye ezi omume, ọ bụ eze na imesoro m ihe ka iji bibie ya na-enweghị ike kpatara ya. Setan zara Onyenwe anyị sị, akpụkpọ ahụ maka akpụkpọ ahụ, ihe niile mmadụ nwere ọ ga-enye maka ndụ ya. Ma ugbu a, setị aka gị metụ ọkpụkpụ ya na ahụ ya aka, ka ịhụ ma ọ gaghị ekwulu gị n'ihu. Jehova wee sị Setan, lee, ọ nọ n'aka gị, mana zọpụta ndụ ya. Setan wee si n'ihu Onyenwe anyị pụọ wee tie Job ihe dị egwu, site n'ọbụ ụkwụ ya ruo n'ọkpụkpụ. O wee were ite ka ọ kpụchaa ya, o wee dina n'etiti ntụ. Nwunye ya wee sị ya, ị ka nọ n'udo? Kwuo Chineke okwu ma nwụọ. Ma ọ sịrị ya, ị na-ekwu okwu dị ka nwaanyị nzuzu. Gịnị? Anyị ga-enweta ihe ọma n'aka Chineke ma ghara inweta ihe ọma? N'ime ihe niile, o meghieghị site n'egbugbere ọnụ ya. Mgbe ndị enyi Job atọ nụrụ ihe ọjọọ dakwasịrị ya, ha si n'ebe ha nọ bịa. Elifaz onye Teman, Bildad onye Shua na Zofa onye Nami, n'ihi na ha kwetara ịbịa mee mkpesa nye ya ma kasie ya obi. Mgbe ha lere anya n'ebe dị anya, ha amaghị ya. Ya mere ha welitere olu ha wee kwaa akwa. Onye ọbụla n'ime ha dọwara uwe ya, fesa isi ya àjà n'eluigwe, wee guzoro n'akụkụ ya n'ala ruo ụbọchị 10 na abalị 7. Ọ dịghịkwa onye gwara ya okwu ọbụla, n'ihi na ha kwuru ma nwute ahụ dị oke njọ.